ebe berugo bere kasi beye bela kokwaya obelala gabe ebe berugo bere kasi beye bela kokwaya ewe echetaba achịcha nke bụba m chụwa odo obu ekolo obosi ihe furefufufufulu ihe furefufufufulu onye akpọkwara Pọl apụọla onye akpọrọ Pọl ọ pụọla ya kwa onye akpọrọ Mathias ịdọnta ya Mathias ekweghị agala Mathias ya matara leta ya iwe Igbo bibo ekele m unu aka bụkwa nwanne m nwoke NDS Opinion TV onye na-ewutekwa unu uche nke ya ọ bụghị ihe ọhụrụ ọ bụkwara ihe kwesịrị ijikọ n'ụwa anya na nwanne nwoke a na-akpọ Mathias Ezeakụ onye ọdịnala onye ọdịnala ya na nwanne nwoke nwee case nwee okwu ya ga-ewega ya n'ụlọ nga ga-akpọrọ ya ndị uwe ojii ma ga-akpọrọ ya ndị DSS ma ga-akpọrọ ya ndị amị ọ gwara onye nwanne nwoke onye na nwanne nwoke nwere nsogbu n'ọdịnala ya were aga na ọgbakọ ụmụnna ọgbakọ ndị nze na ọzọ ọgbakọ ndị ọdịnala elebara ya anya mana ịhụna ka ahịarị adịghị eri onwe ha mana ka Mathias na-erizi onwe ya ebe Mathias na nwanne nwoke a na-akpọ alụsị egwu n'ihi na alụsị egwu gwara ya okwu dị aṅaa ya egosikwa alụsị egwu na enwere bụ nwe mfụ ba anyị gawala ụlọ ndị uwe ojii gakwa ga gbaa ya akwụkwọ onye ọka ikpe abịa nye ya ihe a na-akpọ ịsavụ akwụkwọ asavụ alụsị ego akwụkwọ mara ha kwa ishe mma ha ya na-asa nko si aga ya bịa dọrọ ishe si onwe ihe mere ya mata ya si echi na alụsị egwu ọ ma ihe gbasara ya ma ya jiri bịala ụbọchị taa ile anya na ihe onyonyo ị ga-ahụ ọgbakọ ndị mmadụ gbakọrọ n'otu ọnụmara ma otu ebe nke a bụ ọgbakọ ọdịnala nke Mathias Ezeakụ ga-aga ma akpa ya chọọchị mkpa ya chọọchị ugbe ya na ya kwara otu ihe ọ chọtala ya ịma nke eziokwu na Christianity atụmatụ na otu ha na-efere mba ụwa ịchọ ka ị nweta ndị ga-esowe ozugbo sozie gị ama ma ọ bụ ndị ga-ekwu okwu kọtọ ụka ya ndị mmadụ ga-akwụnyere gị Mathias ọ na-ekwu asị m na eziokwu anụ n'ụfọdụ ihe nke ọ na-ekwu mana ote mmadụ ga-esi ebe akwa enyi ya nwa ya zie ka ọ ya egburu onwe ote dị mma ga-esi ebe akwa enyi ya nwa ya zie ka ọ ya wagburu Mathias na-ebu agha imegide ofeke ndị ụkọchukwu maọbụ ndị amụma chizie ka a hazi ma ndị Igbo si mmadụ na-eshi na mmanata anwụrụ bazi ime ahịa Mathias gaziri ịmara anwụrụ chizie ka ha bazi ime ahịa fufu adịba Rochas Okorocha si na enwere ara iberibe wezi iberibe ezi nwanne bembembem ara dịkwa na ụdịla ụdị enwere ara ikuku ara ibibe ara echiche so Mathias nwere ebe ọ kanyere ara ikuku na ara ibibe
gịnị ka ihe juru bịa ya n'ọgbakọ ị ga-ahụ la Mathias akpọkọle ndị kwenyere ya zukọ na-enwezi ọgbakọ ha ka amaghị ma n'ọgbakọ mitin ụmụnna na ka ọgbakọ okpukpere ụmụnna ka ọgbakọ arịrịọ ụmụnna ka abalị ọgbakọ a ga-akpọ ka keọ kanival ka emege ka emeziri ebe abịa na-agụzi ke ụzọ ụmụ nwaanyị dịla agụ dụkwa ya echikwala nwayọ na-abịakwa ahịa amaghị ọzọ dụkwa ya ebe bere ugo bere nke ezibụ ya ebele nkụkwa ya mmadụ abakwara mgbe ọ na-eji amụ onwe ya ikpe Mathias isi ebe bere ugo bere nke ezibụ ya ebele nkụkwa ya ngwalụ Mathias nkugaji ekwala gị n'oge a maka a na-aga golo wee buso gị ụka agha so ụka ga-ala ihe ndị ọcha wetara mana ahụrụ m Mike ji ekwu okwu ga baaki ndị ọcha wetara ogwe ma ọ bụ mmadụ ụlọ ụka ga-agbanwe esi ije ya ga ala ya ndị ọcha wetara ịchọrọ imekọrọ ihe ọbara na ụka nwotu ụlọ bịara ugbu a na ụmụ nwaanyị ewere ihe kebishi obi were ọja dịrị dịka ndị a na-agba mmọghe mabishu mbele ala ukwu gbaracha ahụ ụgbọala ka isi adamma kwe ma isi adamma ka isi adamma ekeji isi adamma wereze ya bata ndị nna eyiri ama akwa ndị ọgwa ndị ụzara ndị ọzara ndị ọgọbọnụ nga ha erecha nzu tebishi isi anya kpuruzie okpu mmemme na ndị gị ga-ekpuru okpu mme na uju na ọcha iji gochikwala ihe emege gị alewekwele gị jikere ka otu onye oshi ọgọ mmụọ mana gị bịa yirizie dị ka ihicha ite isi ebe mere ugo mere nkezi ibe ya mere kụkwa ya nke eziokwu na enwere freedom of worship, enwere ikikere okpukpere nke onye ọbụla nwere. M chọrọ ịgọ mmụọ ma gụọ mmụọ goro echi, m chọrọ ikpekwuru ka m ekpe ekpere n'isi, m chọrọ ife omenala m fe omenala feshi ike, m chọrọ ife osimiri mfe na-efeshi ike. Mathias so echizili onwe gị ụra, anakwala onwe gị ụra abalị na ị chọrọ ịchụ ụka. Ị ga-achụrụ ụka karịrị gị. Ka m gwara otu ihe, ọ bụrụ ihe ụka na-emetela ihe na ndụ a kemgbe ụka malitere ikwusa okwu udo na ịgbasa udo na ịhụnanya. If Christianity was unable to achieve absolute peace in our society, omenala can never achieve 1/4 of what Christianity was able to achieve. Christianity were global religion. It's a global religion. A fraction of color or just a particular race. No. So you can't take Christianity out of existence. You know, go on.